God of creation, who made the earth. Everything you created, they are bowing down before you. God of creation, you are bigger than what people say. God of creation, who made heaven. God of creation, who made the earth. Everything you created, they are bowing down before you. God of creation, you are bigger than what people say. Ọchịchị juru n'ụwa, ụwa tọgbọ n'efu. Mmụọ nsọ Chineke na kpali n'elu mmiri, ụwa jupụta na mmiri. O tiri mkpu n'oke olu wee sị ka ihe dị, ihe a wee chake, ebe niile wee dị mma. Ọ sịrị alọkọrọ dịrị, arọkọrọ dịrị. Ọ sịrị ugwu niile dịrị. Ọ sịrị mmiri ya dịrị. O ihe ndị ọzọ ana m achọkwa pilaji ụwa. Ọ bụ ya bụnụ kapịnta bụkwara akitekt. Ọ bụ ya bụ injinia ma bụrụ birikre ya. Ọ bụ ya bụnụ fọnishọ bụkwara eletrichan. Iron bender, ha niile sikwa n'ike okwu ọnụ. Chukwu kere igwe n'ụwa, ịzụrụ ihe niile. Ọ bụ gị lụrụ ihe niile. Ị ma na o nweghị onye enyere gị aka. Ya ka ndị kpọọ gị omnipotent God, omniscience. Ya ka ndị kpọọ gị omnipresent God, oh wonderful God. Ya ka ndị kpọọ gị mysterious God, excellent God. God of creation, you are bigger than what people say. Bigger than what people say. God of creation, who made heaven. Who made heaven? God of creation, Onye okike. who made the earth. Ike niile dị n'aka gị. Everything you created, Onye they ọma. are bowing down Ihe before you. niile kere eke. God of creation, Masị gị you are dara. bigger than what people say. Bigger than what people say. God of creation, Onye ọma mee. Chineke n'igwe. God of creation, Ọma amasị amasị. who made the earth. Onye ọma onye Everything you ọma. created, they are bowing down before you. Onye okike ndị nsọ. God of Onye creation, okike ihe you are niile. bigger than what people say. You created heaven and built your throne. You created this earth and set your footstool. All the host of heaven and the host of this earth, all other things, they are serving for your purpose. Oh yeah. I said you created heaven and built your throne. You created this earth and set your footstool. All the host of heaven and the host of this earth, all other things, they are serving for your purpose. Serving for your purpose. God of creation, God of creation. who made heaven. Oh God of creation. God of creation, God of creation. who made the earth. Onye okike. Everything you Ihe niile created, they kere. are bowing down Anyị before you. niile na-akpọrọ gị si n'ala. God of creation, you are bigger than what people say. Bigger than oceans, deeper than seas, bolder than rivers, deeper than valleys, higher than mountains, louder than forests. God of creation, you are bigger than what people say.
greater than greatest, stronger than strongest, bigger than biggest, wiser than wisest, richer than richest, taller than tallest. God of creation, you are reigning forever. You reign forevermore. God of creation, Onye rebube, who made heaven. ịkarịla oke osimiri, God of creation, ịkarịla ugwu niile, who made the ịkarịla earth. oke ọhịa niile. Everything you created, they are bowing down before you. Ihe niile na-akpọrọ gị si na God of creation, nsọ you are ka bigger dị than what people say. God of creation, God of creation, who made heaven. God of creation, God of onye creation, okike ihe n'ụwa, who made the onye earth. kere igwe n'ụwa. Everything you Father, you created, they are created bowing down before you. no man help you. God of creation, Hey. you are bigger than what people say. Jesus. Lord, I come to you this hour. For thy word say in the book of Matthew chapter 11 verse 28. Come unto me, all ye that labor and are heavy laden, I will give you rest. Ebuwe Jesus, mere nwanyị olulu ọbara dị ọcha. Ekwerewo m wee, ị ga-eme ka ndị mma. N'ime ọnọdụ ahụ, nke n'ụwa ji na-akọ m ọnụ. Ekwerewo m wee, ị ga-eme ka ndị mma. Daddy eji m okwukwe wee bịa. Ebuwe Jizọs, Ebuwe Jizọs, ọbara. ọkwa mere nwanyị olulu ọbara. Ekwerewo m O mere nwanyị olulu ị ọbara. ga-eme ka Naanị okwukwe ka o ji wee bịa o. n'ime ọnọdụ ahụ, N'ime ọnọdụ niile, nke n'ụwa ji akọ gị ọnụ o. ekwerewo m Naanị kwere kwere ị ga-eme ka o, ọ ga-eme ya o. Daddy eji m okwukwe wee bịa. Nwanne lee, ihe a bụ akụkọ mere eme. Banyere nwanyị olulu ọbara, ọrịa n'ụwa afọ 12. Ọ gaa n'ụlọ ọgwụ, ndị dọkịta rie ya ego, ndị nọọsụ erie ya ego. Ị mara o nweghị ọrịa gwọrọ ya, akụ na ụba ya gwụọ, ndị enyi ya alawo, ikwu na ibe ya alawo. Ị mara o nweghị onye enyemaka. Ọtụtụ na-akọ ya ọnụ, ọtụtụ na-asụ ya ilu, ọtụtụ na-amụ ya amụ, ebe ọtụtụ na-abụ ya zọ. Nwaanyị etie dịka olileanya gwuo, anya mmiri nke akwa abalị ejuwo kwenu akwa ya. Otu ụbọchị elu ogo nụrụ maka Jizọs, okwu n'ime onwe ya sị, ọ bụ na mmetụ uwe Kraịst aka, aga m adị mma, aga m adị ọcha. Ngwa ngwa o kwụsịrị nke a, nwaanyị ejiri okwukwe wee gaba, wee metụ uwe Kraịst aka, olulu ọbara wee laa. Nsogbu ya ala, nwaanyị wee nwere onwe ya. Jizọs asị ya, nwaanyị bilie hicha anya mmiri, iwere ọgwụgwọ nsọ ọla, ọgwụgwọ nsọ so oge arụ, maka na iji n'okwukwe wee bịa. Ebuwe Jizọs mere nwaanyị olulu ọbara wee dị ọcha. Ọ bụ site n'okwukwe nke o ji wee bịa n'iru Chineke. Nwa Chineke amaghị na ị ga-eji okwukwe wee bịakwute Chineke. Onye mere nwaanyị olulu ọbara wee dị mma, were okwukwe bịa, ọ ga-emekwa ka ị dị mma. N'aha Jizọs, amen. Ọ bụ gịnị ka ndị ụwa ji na-akọ gị ọnụ? Kedu ọnọdụ ahụ nke ndị ụwa ji na-amasịrị gị? Ọ bụ amụghị nwa, ọ bụ ego, ọ bụ anụghị ụlọ, ọ bụ ọnọdụ nrịanrịa, ọ bụ enweghị ọrụ, ọ bụ enweghị ego. O mere ma chi ekweghị, onye ụta gawa bara nụ ya. Aga m eme Chineke
Chineke nna ga-aza m ekpere. ọ ga-aza m ekpere. Ọ ga-emere m ya, asị m na ọ ga-emere gị ya, maka na ji n'okwukwe wee bịa. Ebube Jizọs mere nwere ruru ọbara dị ọcha. Ekpere nwamuwe n'ime ọnọdụ ahụ nke ndị ụwa ji na-akọ m ọnụ. Ekpere nwamuwe na ị ga-eme ka ndị mma. Dadị eji m okwukwe wee bịa. Ebube Jizọs mere nwere ruru ọbara dị ọcha. Ekpere nwamuwe na ị ga-eme ka ndị mma. N'ime ọnọdụ ahụ nke ndị ụwa ji na-akọrọ m. Ekpere nwamuwe na ị ga-eme ka ndị mma. Dadị eji m okwukwe wee bịa. Ọkwa n'iru Chukwu ihe niile kwere omume. Ọkwa n'iru ya ọrụ niile kwere n'ọrụ. Mmadụ akwa ngwa ọrụ asị nga chọ na mmadụ chọrọ Chukwu wee bịa n'oge emere gị ya mgbe iji okwukwe wee bịa. Ebube Jizọs mere nwere ruru ọbara dị O ọcha. mere ka ọ dị mfe. Ekpere nwamuwe Ekwere na ị ga-eme ka ndị mma. N'ime ọnọdụ ahụ n'ime ọnọdụ nke ndị niile ụwa ji na-akọ m ọnụ. ọ ga-eme. Ekpere nwamuwe na ị ga-eme ka ndị mma. Dadị eji m okwukwe wee bịa. Okwukwe amaka, asị m okwukwe dị mma. Okwukwe bụ ego mmụọ nke ụmụ Chukwu ji azụ ngọzi. N'iru Chukwu ị ga-eji n'okwukwe eweji ka iwe na-ata amara nke bụ nke si n'aka Chineke. Nwanne nwere okwukwe wee bịa. Ebube Jizọs Lelelelele nwụọ. ekpere nwamuwe na ị ga-eme ka ndị mma. N'ime Ego ọnọdụ mmụọ ahụ nke ị ga-eji zụrụ ngọzi ka ị ga-eji nke bịa. ekpere nwamuwe na ị ga-eme ka ndị mma. Dadị eji m okwukwe wee bịa. Ebube Jizọs mere nwere ruru Eji m ọbara okwukwe wee bịa. Chineke nke usoro ime nke mbara. ekpere nwamuwe You say when I speak, I shall believe. Oh, mighty Father. n'ime ọnọdụ I ahụ stand in your word, O Lord my Father. In the mouth of two or three witnesses, there is na ị established. ga-eme ka ndị mma. Dadị eji m okwukwe wee bịa. There's a place where we are going. Anyone who is going to be come on, wherever I am. Oh, Jesus. Aloma, ọbụ obodo mara mma. Ebe ngala, wega zuru ike. Ebe ngahụ, ọbara Chukwu. Onye ahụ nwụrụ ọnwụ n'elu obe. Ọbara ọma, ọbụ obodo mara mma. Ebe ngala, wega zuru ike. Ebe ngahụ, ọbara Chukwu. Onye ahụ nwụrụ ọnwụ n'elu obe. It is appointed for a man wants to die. After death, judgment will follow. Brother, sister, mother, father, children, where are we heading to? When you look at what is happening today, oh, you will see that the time is surely at hand. Delayed it at any time. Ọ dị otu ụlọ ka dị ebube. Obodo mara mma ahụ ka ahụ dị ukwuu. Ebe ndị nsọ na-ebi, ebe dị anya, ahụhụ adịghị ya. Ọ bụkwa obodo nke mara mma. Ọ dị otu ụlọ ka dị ebube. Obodo mara mma ahụ ka ahụ dị ukwuu. Ebe ndị nsọ na-ebi,
ebe ga-eje nweburu ya bụ ije Jizọs bịara n'elu ụwa maka ala ọma. Ọlụ Jizọs lụrụ n'elu ụwa maka ala ọma. Ahụhụ atara ya, obe nke bụrụ ya, ube nke amara ya bụ ka mbanye n'ala ọma. I am going home to make a home for you. In my father's house there is no problem to be. In my father's house there are many mansions there. I am coming back to take you to my fatherland. Aloma, obodo mara mma. Ebe anyị gala, wega zuru ike. Ebe anyị ga-ahụ ọbara Chukwu, onye ahụ nwụrụ ọnwụ n'elu obe kwere mara ọma. Ala ọma, obodo mara mma. Obodo mara mma. Ebe anyị gala, wega zuru ike. Wega zuru ike. Ebe anyị ga-ahụ ọbara Chukwu, onye ahụ nwụrụ, onye chụrụ aja n'elu obe. n'elu obe. Ala ọma, obodo mara mma. Obodo mara mma. Ebe anyị gala, wega zuru ike. Wega zuru ike. Ebe anyị ga-ahụ anya anyị ga-ahụ ọbara Chukwu, onye ahụ nwụrụ n'elu obe. Ala ọma bụ ebe ndị kwere ekwe ga-ala, ebe anyị ga-eje wee hụ Chineke anya, wee hụkwanụ ndị nsọ ndị ahụ nke buru anyị ụzọ wee gbaba ọsọ ndụ a, ndị a nke sara uwe ha n'ọbara nke nwa atụrụ. O Chineke nyere anyị aka n'aha Jizọs. Gwa m ihe nkeme ka m wee banye n'ala ọma. Gwa m ọrụ m ga-arụ ka m wee sonye n'ala ọma. Ọ bụrụ okwukwe, ọrụ ezi omume. Ala ọma ọ bụghị maka ndị mmebi iwu. Gwazie m ọrụ m ga-arụ ka m wee sonye n'ala ọma. Gwazie m ije m ga-eje ka m wee kwado maka ala ọma. Ọrụ nke okwukwe, ọrụ ezi omume. Ala ọma ọ bụghị maka ndị mmebi iwu. Ala ọma Chineke abụghị maka ndị na-emebi iwu. Ọ bụghị maka onye na-akwasị ọbara. Ọ bụghị maka onye na-ekpere arụsị. Ọ bụghịkwa maka onye na-arụ arụrụ ala, onye na-ezu ori. Ala ọma Chineke abụghị maka ndị dị otu a. N'ihi na okwu Chineke kwuru sị, ihe ọbụla nke yiri mmehie bụ mmehie ka ọ bụ. Si na mmehie pụta. Ihe ọbụla nke ị na-eme na-adịghị atọ Chineke ụtọ, gbapụta n'ime ya. Were ndụ gị fee Chineke n'ime mmụọ na eziokwu, maka na onye ọbụla nke rapụrụ elu ụwa nwere ebe ọ na-ala. Ịlaghị n'igwe ga-aga ọkụ ala mmụọ. Ala ọma, obodo mara mma. ebe anyị gala, wega zuru ike. ebe anyị ga-ahụ Ewo ọbara Chukwu, ọkpara Chukwu, onye ahụ nwụrụ ọnwụ ewo n'elu obe. Ala ọma, obodo mara mma. nye m amara gị o. Ebe anyị gala, wega zuru Eze ike. mee anyị ka anyị dị nsọ n'ụwa. Ebe anyị ga-ahụ ọbara Chukwu, Biko anyị na-arịọ gị onye eze. ahụ nwụrụ ọnwụ n'elu obe. Ebere ọmara Chukwu mere ka anyị wee lute n'ala ọma. Arịrị ọmara Chukwu mere ka anyị sonye n'ala ọma. Ebe anyị ga-anọ wee hụ agụ nke Judia, onye ahụ nwụrụ ọnwụ akpọgburu n'elu obe. Ụmụnne m asị m na kwadowo maka ala ọma. Ebe anyị gala wega zuru ike. Isi ike adịghị n'ụwa, nsogbu juru ụwa lee. Ala ọma ọ bụ obodo zuru ike. Ala ọma ọ bụ obodo mara mma. Ebe anyị gala wega zuru ike. Ebe anyị ga-ahụ ọbara Chukwu, onye ahụ nwụrụ ọnwụ n'elu obe.
ala dị oke ọnụ ebe nwere ọnọdụ ebe nga ọbara Chineke nọ Papa elu obe kwere ya arọma ọbọbọdụ ukwu ebe nga ga-nwezuru ike ebe nga ọbara Chukwu onye ahụ nwụrụ n'elu obe. Elu ụwa abụghị be anyị, o nwere ebe anyị na-ala. Onye ọbụla nọ n'ụwa gbaa mbọ nke ọma ọ hụ na aha ya abanye n'akwụkwọ nke ndụ. Chọta Jizọs Kraịst, onye ahụ nke chụrụ aja n'elu obe Kalvarị. Jizọs bụ onye eze, onye maara m nke ọma, ọ ga-edugide m n'ime ndụ m. Ọ gaghị ekwe ka m laa azụ, ọ gaghị ekwe ka m daa, ọ gaghị ekwe ka m nwụọ, ọ ga-edugide m ruo ebighị ebi. Nna m, Jizọs bụ onye eze, onye maara nke ọma, ọ ga-edugide m n'ime ndụ m. asị na ọ bụghị ga-ama m ihe ngarabụ, ọ gaghị ekwe ka m ị gaghị ekwe Chineke, ọ gaghị ekwe ka m nwụọ, ọ ga-edugide m ruo ebighị ebi. Mesaya m, onye na-ebi n'eluigwe Mesaya m, onye maara ọnọdụ ịmara ọnọdụ niile nke ụwa, ọ na-abụ onye ọ na-abụ onye eze eluigwe n'elu ụwa, chigidere ebighị ebi. onye ọma m. Chineke m, Ọ na-adị ndụ n'ezi, na-adị ndụ n'ezie, ọ na-ebinye n'ime, na-ebinye n'ime m, onye na-anọnyere m mgbe dum. ịnọ m n'aka nri n'aka ekpe, Oge ọchịchị gbara, ị na-edu m, ọ na-abụ ezi enyi ị na-edu m, mgbe ndị enyi ka ụwa lasịrị. onye ọma mee, Onye na-ebi n'eluigwe n'ebe Chineke nke Israel, Chineke nke Israel, niile Covenant keeping God, ị na-abụ onye eze n'eluigwe n'elu ụwa, chigidere ebighị ebi. eze m. Jizọs bụ Ọ bụ eziokwu na ndụ, ọ bụ ọ ụzọ bụ na ndụ, eziokwu na ndụ, onye meriri ike, onye meriri ike nke niile, olileanya dị olileanya nsọ, nke ya ka anyị ọ na-eche, dịkwa n'ime gị eze, anyị nọgide n'okwukwe ha. onye ọma mee, onye ọma m, Onye na-ebi n'eluigwe n'ebe dị ụdị anya, ndị dị mee, o Chineke, onye na-ekpe ikpe ziri ezi n'ụwa, echiche ga-abụghị iche mma, ọ na-chigidere ebighị ebi. jiri gawa Onye jiri gawa, eze jiri gawa, onye maara ọnọdụ ịmara ọnọdụ niile, ọ na-abụ onye eze n'eluigwe n'elu ụwa, ọ na-chigidere ebighị Ada na mba n'iso Chineke n'ime ọnọdụ niile, n'ime nsogbu niile nke ụwa a. Asị m gị ada na mba n'iso Chineke, maka naanị Chineke bụ onye ma ka anyị si wee bịa ụwa, naanị ya makwa ka anyị ga-esi wee laa.
Hallelujah. Amen. Adakwa na mba n'iso Chukwu, onye na-emela anyị ihe dị mma. Adakwa na mba n'iso Chukwu, ọ bụ ya na-ebula anyị mkpa niile. Adakwa na mba n'ihi anya na alakwa n'azụ n'ihi ntị na ekwujọ na Chukwu n'ihi ọnọdụ gị, akọchana ya n'ihi na gabiga. Onye maka isi bịa ụwa, ọ bụ ya maka ị ga-esila. Onye mara isi mbido na n'ihi amara isi nkwụsị, o jigoro ọnwụ na ndụ n'aka. Onye ike niile dịkwa n'obe aka ya. Mgbe ọ dị n'ime ndụ ka olileanya gwụwo, mgbe ọ dị n'ime ndụ ka elu ụwa gwụwo, mgbe ndị enyi nke ụwa na-agbara anyị ọsọ, naanị ọkpara Chineke na-abụ enyi anyị. Asị m onye kasị obi n'ime ahụhụ na mpako ụwa, ọ gaghị agharịpụ ụmụ mọrịmọrị. Ọ bụrụ na ejidesie ya ike, ọ gaghị agharịpụ anyị mọrị. N'ezie n'ezie na o nwere olileanya n'ime ndụ. Ọ bụ onye ji okwukwe, ọ bụ onye nkasi obi n'ime ahụhụ na mkpa nke ụwa niile. Ihe anya mmiri na ihe arụ nke jupụtara n'elu ụwa, naanị Chineke na-akasi anyị obi. Maka na enyi nke ụwa nwere ike ịnọnyere anyị n'ehihie, mana olu n'abalị naanị Chineke na-anọnyere anyị. Hallelujah. Adakwa na mba n'iso Chukwu, onye na-emela anyị ihe dị mma. Adakwa na mba n'iso Chukwu, onye na-agwọ n'anya ọya. N'ọtụtụ ihe anya nna ahụ n'elu ụwa, ihe na-emekwa m obi jụ oyi. Chukwu kelee n'igwe zụta mkpụrụ obi anyị, na-azọpụta mgbe okwukwe anyị na-ajụ oyi. Onye kere n'igwe n'ụwa, onye anya ya na-ahụzi ihe niile, onye na-ekwuru ụmụ ya n'ụwa, oge ndị enyi nke ụwa na-ebochi anya ọnụ. Ọ dị njọ ma ọ dị mma, si ike na Chukwu, nwanne m emesịa na ọ ga-adị mma. Okwu Chineke kwuru n'ezie si na oge na-abịa mgbe iwu anaghị adịkwa ọzọ. Oge a ga na-eleda ihe niile anya, oge a ga-ejide eziokwu ma tụdo ya iru n'ala. Ọ sị na okwukwe ndị mmadụ ga-ajụkwa oyi. Mana onye ọbụla nke nọsiri ike n'ime Chineke, ọ bụ ya ka a ga-azọpụta. A sị nga ada na mba n'ihi anya gị na-ahụ, n'ihi ntị gị na-anụ. Ihe arụ na arụ n'ụwa na jupụtara ebe niile dị iche iche. Chukwu onye nkasi obi n'ime ahụ nke ụwa, ọ gaghị agharịpụ m ma jidesie gị ike. Jide Chineke, jidesie ya ike n'ime ahụhụ na mkpa nke ụwa, na ndị ya bụ eji ekele nọnyere m. Sọsọ Jizọs Kraịst bụ enyi nke na-anọnyere anyị n'ụwa. Enyi nke ụwa na-aga ọ bụrụ na o sie ike ya agbafere, mana Jizọs bụ onye na-anọnyere anyị ruo ebighị ebi. Ikuku bugharịsị ọ dị iku na ọ ga-akwụsị, akụ fecha fecha na ọ ga-adara ụwọ. Adakwa na mba n'iso Chukwu, onye na-emela anyị ihe dị mma.
n'iso Chukwu. Olileanya n'oge Ọ mere bụ ya bụ onye na-emere anyị ihe dị mma. onye mmemme bụ aha ya dịgharịpụ Onye na-emere anyị ihe dị mma bụ Chineke. Jehova dịgharịpụ Aka na-abụ izizi ma gwọọ ngwụrọ. Onye na-eme ihe niile o wee dị mma n'ebe ụmụ ya nọ. akekere ụwa Onye makwa ihe niile nke anyị ji wee biri n'elu ụwa. Onye maala mgbe ọ dịla anyị mma ma mgbe ọ dịla anyị njọ. Naanị Chineke nke usu niile nke ndị agha, Chukwu okike abịa ma onye kelee n'igwe n'ụwa. Naanị ya masịrị ihe niile. Mba ahụ nke ị na-agabiga, ihe nke ị na-agabiga, naanị Chineke bụ onye pụrụ ime ka ọ dị mma. Ada na mba mgbe ị na-ahụju ihe anya mmiri n'ụzọ gị. Adakwa na mba n'iso Chineke. Alakwa n'azụ. Sogide Chineke jidesie ya ike. Oji Chukwu ji ihe. Haleluya. Adakwa na mba n'iso Chukwu. Onye na-emere anyị ihe dị mma. onye na-emere anyị Adakwa na mba n'iso Chukwu. Ọ bụ ya bụ onye ahụ mara ọnọdụ niile. ọ mara ọnọdụ gị Adakwa na mba n'iso Chukwu. niile banyere gị Ọ bụ ya bụ onye nke na-eme ihe dị mma. Ọ bụ onye nkasi obi m. Ọ bụ onye nkasi obi m. Mee ahụhụ na mba Mgbe obi na-agbawa m, agaghị ahụ ọ gaghị agharịpụ n'elu ụwa. jigide ya n'oge. Aga m ejidesi ike Onye nkasi obi m. ka m jidesie gị ike Chukwu m. Ka m jidesie gị ike mgbe niile. Nye m amara, nye m ike njidesi gị ike. Jigide ya n'okwukwe. Ọnwa bịasịkwa na ọ dị ka ụwa gwuo, onye nwere ndidi ga-enwe mmeri. Ọnwa bịasịkwa na ọ dị ka ụwa gwuo, onye nwere ndidi ga-enwe mmeri. Chukwu nọ nso, naanị ya mara. Naanị ya mara Onye nwere ndidi ga-enwe mmeri. ọ ga-enwe mmeri. Nọ nso, Chukwu nọ nso naanị ya mara. naanị ya mara Onye nwere ndidi ga-enwe mmeri. ọ ga-enwe mmeri Ọkwa onye nwere ndidi nọ n'ime Chineke ga-enwe mmeri. Ọnwa bịasịa, ọnwụ adịghị mma, ọnwụnwa abụghị udo, ọnwụnwa enyeghị ọṅụ, ọnwụnwa abụghị enyi, ọnwa chọka ọnwụnwa dị n'mwute, ọnwa chọka ọnwụnwa dị n'nkọcha, ọnwa bụ enyi bịara n'ụzọ gị mgbe ị na-achọghị ya. ọnwa chọka Ọnwụnwa amụghị nwa, na-anụ ọnwụnwa anụghị di, bụ ọnwa ọnwụnwa enweghị okwukwe, ọnwụnwa amaghị ya Chukwu, niile bụ ọnwa ọnwụnwa enweghị ego, ọnwa chọka ọnwụnwa ịnwụchu ọnwụ. Ọnwa bụ ike pụọ n'ọnụ ụzọ anyị na anyị achọghị gị. Ee, ọnwa nyere anyị efe n'ụzọ na anyị achọghị gị. Ah. Mmadụ ịda ya na mmehie na ọ bụ ọnwụnwa. Alịlị na-eri mkpụrụ obi n'ime ọnwụnwa. Obodo adịghị mma, ezinụlọ adịghị mma, di na nwunye adịghị mma, ndị enyi adịghị ya mma, niile bụ ọnwa ikwu na ibe adịghị mma, ndabahụ ụmụnna adịghị mma, niile bụ ọnwa ala anyị adịghị mma, ndị ọchịchị adịghị ya mma. niile bụ ọnwa Chukwu biko na-arụ ụmụ gị aka, zọpụta ụmụ gị ma mere anyị eze ebere. zọpụtara anyị Chukwu nọ nso, narịọ gị naanị ya mara, ya mara onye nwere ndidi ga-enwe mmeri. ọ ga-enwe Oh, mmeri Chukwu nọ nso, naanị ya mara. naanị ya ebere m. mara Onye nwere ndidi ga-enwe onye Asị nwere Chukwu nọ ndidi nso, ya ọ nso nọ nso. naanị ya mara. naanị ya mara Onye nwere ndidi ga-enwe mmeri. ị ga-enwe mmeri ị ga-enwe mmeri ị ga-enwe mmeri Haleluya. Ndidi amaka mma n'elu ụwa, nwanne m. Onye nwe ndidi n'ụwa nọ ga-enwe mmeri. Ọ bụ ndidi ka eji ebere Chukwu n'ụwa. ka iji eje Iwe na-ata ihe na-achọ n'aka Chukwu. enu ndidi Chineke abụghị mmadụ nke na-ala azụ n'okwu ya. Ọ bụghị mmadụ nke ụwa nke na-ada mba. ọ dịghị agharịpụ Ọ bụ Chukwu onye ahụ kere gị n'ụwa, ma site na mbọsị ọ mụrụ anyị ka ọ mara ihe anyị ọ ga-abụ. mara ihe ị ga-abụ Onye nwe m nyere anyị aka, eze ndị eze onye nwere ga-enwe mmeri. Ngwere ghara ukwu osisi aka akpara ya, onye bụrụ ji ya ụzọ onye agwa gbakwa onwe n'ọsọ. Chukwu nọ nso, nọ nso naanị
amara onye nwere ga-enwe mmeri. ọ ga-enwe mmeri. Jebez nwere ndidi, Job nwere mmeri. Hana nwere ndidi, o ji wee mụta nwa. nwere mmeri. Ọkwa Joshua nwere ndidi, Caleb nwere ndidi, ọkwa David nwere ndidi, o ji wee bụrụ eze. nwere mmeri. Ọkpara Chukwu nwere ndidi, o ji wee bụrụ obe. nwere mmeri. Ma Meri ka ọnwụ nọdụ n'aka nri Chukwu. iko nwe jighị ya. Chukwu nọ nso, anị ya mara. Onye nwere ndidi ga-enwe mmeri. Chukwu nọ nso, naanị ya mara. Onye nwere ndidi ga-enwe mmeri. Ọ bụrụ na ị nwee ndidi n'elu ụwa, Chineke je ka i mere gị ihe ọma n'elu ụwa. Ọ na-aga eju m anya na mgbe m hụrụ ọtụtụ ihe nke na-eme n'elu ụwa, enweghị ndidi edulala ọtụtụ ụmụ mmadụ ala mmụọ. Mana Chineke mere ka anyị bụrụ ndị ga na-enwe ndidi n'elu ụwa n'ihe niile. Ka Chineke nyere anyị aka n'ime ọnọdụ ụwa. Hallelujah. Chukwu nọ nso, naanị ya mara. Onye nwere ndidi ga-enwe mmeri. Chukwu nọ nso, naanị ya mara. Onye nwere ndidi ga-enwe mmeri. Chukwu nọ nso, naanị ya mara. Onye nwere ndidi ga-enwe mmeri. Chukwu nọ nso, Chukwu nọ nso, naanị ya mara. naanị ya mara. Ọ dị n'obi, ga-enwe mmeri. ọ bụ ọ dị n'obi. Naanị ya ma ka m si bido, ọ ma ka m ga-esi kwụsị. Onye nwere ndidi ga-enwe mmeri. Amara Chukwu ya bara anyị ụba n'elu ụwa. Ebere Chukwu nụ ya bara anyị ụba. Site na amara Chukwu ka anyị ga-eji dị ndụ. Chineke nye anyị amara ka anyị ga-eji nọgide na ndidi. Ka anyị na-ele usoro ọbara Chukwu zọrọ, ka anyị wee binye welata n'iru gị Chineke. Onye nwe biko na mere anyị ebere. Dịdị biko ka anyị na-ayọ Chineke. Chukwu nọ nso, otu aka n'oru mma. Ọ bụ onye nwere ndidi ga-enwe mmeri. Chukwu nọ nso, naanị ya mara. Onye nwere ndidi ga-enwe mmeri. Chukwu nọ nso, naanị ya mara. Naanị ya mara. Onye nwere ndidi ga-enwe mmeri. Naanị ya mara. Naanị ya mara. Naanị ya mara. Naanị ya mara. Onye nwere ndidi ga-enwe mmeri. It is good once to be patient in life. Without patience, we are going nowhere. For the Bible said that we were created in the image of God. If God could be God of patience, what about us, the image of His person? We're supposed to take part in exercising patience in every situation and the conditions of this life. May God help us in Jesus' name. Amen. Chukwu nọ nso, naanị ya mara. Naanị ya mara. Onye nwere ndidi ga-enwe mmeri. Onye nwere ndidi, Chukwu nọ nso, onye nwere ndidi. naanị ya mara. Chineke na-anụ Onye nwere otu aka olu mbara. ga-enwe mmeri. Ihe ahụ nke chara n'ebube bụ ọbara Chukwu bịara n'enobe. Ime ka nsi n'oru wepụọ, mee ka mkpụrụ obi nwee zuru ike. Ihe ahụ nke chara n'ebube bụ ọbara Chukwu bịara n'enobe. Ime ka nsi n'oru wepụọ, mee ka mkpụrụ obi nwee zuru ike. Ihe ahụ nke chara n'ebube. Ọbara Chukwu bịara. Ọbara Chukwu Ọ bụ ihe ahụ nke chara n'ebube ka abalị ka anyị ji wee dị ndụ. And the word of God say, and the light shine in darkness, and darkness comprehend. Ọ bụ site n'ihe a ka mụ na gị ji wee dị ndụ na ndị dị ndụ taata. Ọbara Chukwu. Amara Chineke mere mụ na mụwa site n'ihe Jizọs Kraịst gbasara n'ime Kalvarị. O mere ka si n'ọrụ wepụa. Hallelujah. Obi nwee zuru ike. Ọ bụ ịhụnanya nke
Chineke ozipụ okwu ya si n'igwe ịhụnanya ya ọ bịara n'elu ụwa na mmadụ webinye n'etiti ndị ya ọ bụ ịhụnanya nke Chineke ịhụnanya ya ozipụ okwu ya si n'igwe ọ bịara n'elu ụwa na mmadụ webinye n'etiti ndị ya o were nwụọ n'elu obe wega n'imiri mmiri konwụhụhụ weta ọ bụ ndị nke ya n'owuwe mee ka mkpụrụ obi wee zuru ike o ihe ahụ nke chara ọ chara n'ebube ọkpara Chukwu onye bịara ọmụmụ agụ na-eche mmadụ chara n'ebube m ka mkpụrụ obi wee zuru ike ọgbapụtawo ụlọ He's the way, the truth, and the life that lead the people to Father. He's the light that shines to the world, that no one will be in darkness. He's the way, the truth, and life of the world that lead the people to Father. He's the light that shines to the world, that no one will be in darkness. Oh, ihe ahụ nke chara ihe ahụ nke ọchara n'ebube, Chukwu bịara ọkpara Chukwu bịara n'ebube si n'obi agbamọchi ọ bụ ihe chekara n'ebube, ihe ahụ nke chara ọ bụ ya ma anya ndị ahụ ụzọ n'ụwa, ọbara Chukwu bịara onye ọmụmụ si n'obi ebube bịara n'elu obe wee wụsa ọbara ya. mkpụrụ obi wee zuru ike Ọ bịara n'elu obe wee wụsa ọbara ya wee napụta n'anya na-apụta ọ napụta nwa m n'ala apịtị wedokwasị isi m n'ebe dị elu sachapụ mmehie m site n'ọbara ya wee mee ka m wee dị ndụ ọhụrụ o gosiri m ụzọ nke ndụ mee ka m matakwanụ eziokwu guzosi ike na okwukwe mee ka m gbasa ozi ọma ya ọ bụ dike na dimkpa ọ bụ onye ziri m ụzọ nke ndụ ka m wee fee ya ofufe na ndụ niile ọ bịara n'elu obe nwụọ ọnwụ ọ bịara n'elu obe wee nwụọ ọnwụ Jizọs ọnwụ gị n'elu obe mere anyị mma ọ chụrụ aja nke ihe nke ndụ site n'ọbara ọbara n'elu obe maka uru bụtarị nkapịara ya wee meekwa ka nrọ m wee dị ike ọ chụrụ aja nke ihe n'elu ụwa site n'ọbara nke ọbara n'obe ma wupụtarị nkapịara ya wee meekwa ka nrọ m wee dị ike nke chara ihe chara n'ebube ọbara Chukwu bịara onye ọma m wee si n'obi wepụwa dike ndikerere obi wee zuru asị m ihe chara n'ebube ihe ahụ nke chara ihe achakere ọbara Chukwu bịara ọbara Chineke m wee mmụọ na-eti onwe ya n'ịbịara n'ebe obe wee nwụọrọ m ọnwụ
Father, you are worthy to be praised. Hallelujah. Oh, worthy, worthy, worthy. You are worthy to be praised, my God. One to reburu neno bekabari. Ikukwama nonya. You are worthy, worthy, worthy. Only you will take my glory. The Lion of tribe of Judah. You are worthy, worthy. Oh Lord, I will lift up your name. My God, I will worship your name. My Lord, I will praise unto thee for what you have done. Onye na-adịghị o mere bịara n'ụwa wee nwụrụ n'ọnwụ maka ime mo. E buru ya okpokpu n'isi, apịara ya ụtarị n'arụ, agụrụ ya sọ n'iru, amụdokwara ya n'elu obe, emere ya akaja n'iru, enyekwara ya mmanya gbara ụka, amara ya ube n'akụkụ. Ihe ndị a niile bụ ka nwee dị mma, o tiri mụ n'okonu wee si n'ọgwụgwọ. Nsogbu m niile agwụchala, mba m niile agwụwo, nsogbu m niile agwụchala, ihe isi ike m niile agwụwo, wepụkwa ụgwọ m ji ọzọ, nsogbu niile agwụwo, wepụkwa ụgwọ m ji ọzọ, amụghị nwa ahụ niile agwụwo, wepụkwa ụgwọ m ji ọzọ, akpọkwara n'elu obe, nke a bụ ekpere o kpere maka ndị kwere ekwe. And Jesus cried on the cross of Calvary because of our sins and because of our bondage. So you cry, so you cry. And the Bible says in the book of 1 Corinthians chapter 1 verse 18 that the message of cross of Calvary is foolishness unto them that are perishing, but unto us who are being saved it is power of God to salvation. Hallelujah. Amen. Ọ bụ akwa kwara n'elu obe maka ndị kwere ekwe. Otu a, hallelujah. Worthy, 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 worthy. Oh, worthy, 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 worthy. This worthy to be praised. I say worthy, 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 worthy. Worthy, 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 worthy. Nwa nwụrụ ọnwụ n'elu obe Calvary. Isi ekwuru okpogbu. Lese nwatụrụ egwuregwu, onye ke kpochapụ njọ nkụwa. Ọtụtụ aja ka ọ bịara chụọ ka eji anụmanụ chụrụ Chukwu. Ọ chụrụ aja n'elu obe, ọ bụkwa aja emume dị iche iche. Ọ chụrụ aja emume iri achịcha, ọ chụrụ aja emume Pentikọst, ọ chụrụ aja emume Igbo, ọ chụrụ aja emume Igbo ọnụ, ọ chụrụ aja emume Tabanakụ n'elu obe, ọ chụrụ aja n'otu ugboro, danyere anya ohere nọ n'iru Chukwu, danyere anya ohere nọ n'iru ya, wenata amara ya. Ọ wụsịrị ọbara n'obe, nke mere ka iwe dị mma, nke mere ka iwe dị ọcha,
wesi n'oru wee pụọ. And the Bible says in the book of Hebrews chapter 9 verse 11 to 12, but Christ came as high priest of the good things to come, with the greater and more perfect tabernacle, not made with his hand, that is, not of this creation, not with the blood of goats and the calves, but with his own blood he entered the most holy place once for all, having obtained eternal redemption. Hallelujah. Oh Jesus. Onye mụrụ n'enobe ọ bịara n'ụdị mmadụ werubekwa isi ma ruo n'ọnwụ. Chineke nyere ya aha dị elu ebo niile. Ibere niile ga-ebu n'ala ebe ọ bụ na kpọrọ aha ya. Ọnụ niile ga-ekwupụta sị na Jizọs bụ eze. Jesus bụ eze n'eluigwe n'ụwa. Oh, everybody sing and praise him. Oh yeah, let's come together and praise him. Onye mara ọbara n'elu obe Kalvarị, isi eburu okpu okwu. Onye nwụrụ ọnwụ n'elu obe Kalvarị, ọ nọ n'aka nne Chukwu na-ebere m ọnụ m. Ike meriri ọnwụ na-ekele o. Nwatụrụ egburu n'elu obe. Ọ bụ nwatụrụ egburu n'elu obe Kalvarị. Cry no more, weep no more. The angels are shouting above. The Lion of Judah is worthy to open the sea. Cry no more, weep no more. The angels are crying above. The Lion of Judah is worthy to open the sea. They are singing adoration to him. All power, all wisdom, all honor to man of Calvary. All glory, all riches, all strength, all blessing unto him that sits on the throne. As I hear the very voice of the angels in heaven, they are shouting, cry no more, weep no more, for the Lion of the tribe of Judah is there to open the seal of our blessings. Hallelujah. All creation in heaven, they are singing, you are worthy on earth, you are worthy under the air, you are worthy inside the sea, you are worthy, glory to the Lamb forever and ever. Worthy is the Lamb that was slain, worthy is the Lamb that was slain, worthy is the Lamb that was slain to receive honor and glory. Everybody praise him, oh. He's worthy to be praised and adored. Nwatụrụ egburu n'elu obe Kalvarị, his majesty are worthy. Receive honor and glory. The mountain maker is your holy name. Atụpara ụmụ nwoke obiọma o. Ebube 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 ebube.